ụtụtụ ọma nụ ụmụ aja n'Igbo, orie ọma nụ na m ekene nwoke na-ekene nwanyị. A sị m orie tata retara anyị ndụ, retara anyị udo na ọganiru. Ife anyị yeri bịa ma nke yeri anyị gbara anyị ọsọ. Anyị si ndụ mmiri ndụ azụ bịara igbo anyị gbuo onwe ya. Anyị si onye gwọrọ anyị ọgwụ ya saa n'ọnụ ọsacha ya nwụrụ. Si na ụgbọ anyị ji wee napụta tabụ ole malụ mma, mana ka anyị eji wee nata ya ka ya mma ka ọ maka melụ mmadụ niile. Onye ife anyị lụta nwa ya nwụrụ anwụ, anyị si ọzọ nwụọ. Anyị ejekwa n'obodo n'ara obodo, anyị edu ude, anyị apụta ife. Bọsị orie, bọsị afọ, bọsị nkwụ, bọsị eke, n'afọ na-anọ n'ụbọchị na-anọ ise. Aka m bụkwa onye nke gị Nwaada Agbara Ọma Ụzọ Mmiri. Sitakwana abụ m onye mgbasa ozi ọma ọdịnala Igbo, bụrụkwa dibịa Igbo. Anyị na-agba afa na-agba afa miri emi, na-alụ ọrụ mmụọ dị iche iche. Our mission bụ ịkpọghachite ụmụ Igbo niile n'ọdịnala, maka na ọdịnala bụ ụzọ ndụ, bụrụ ụzọ eziokwu. Onye ya na ndị ichie ya so ihere anara eme ya, ihe ike anara eme onye anwa. Onye ya na ezumezi ya dị na mma, mmadụ ada agwọrọ ya ọgwụ. Anyị na-asụ ụmụ Igbo nnata n'ọdịnala, maka na ọdịnala bụ ụzọ eziokwu, bụrụ ụzọ ndụ. Onye na-eme ọdịnala na-asọ nsọ ana, ọ na-asị ihe ana na-asọ. Ọnya bụ ka onye ọbụla gbaa mbọ chụkwaba ihe dị n'ụzọ ya, maka na ọ dị mkpa na ndụ onye ọbụla niile. Ya gazienụ. Isiokwu nji maka ya wee bịa tata bụ orie, bụ ụbọchị ndị mmiri, bụ ịkọwa ihe dị iche gbasara ibu mmiri na ile ọma ndị mmiri. Mgbe ụfọdụ ndị mmadụ na-abụ ha jee kpelụ ha ile ọma, asị na fa alụọ n'ọlụ mmiri, na Okeke ji wee jiri 50 naira wee lụọ ọlụ ya ọlụ mmiri. Wee na-ajụ gị, biko, ofe eji 5000 wee sie na ofe eji 1000 wee sie, ha na test the same way? Of course no. Ọ dị mkpa mmadụ ịmalụ mgbe a lụrụ ya ọlụ mmiri, ma makwalụ mgbe a na-eme gị na-ekpelu ya ile ọma ndị mmiri. Ana m ekwu ya na mbụ wee sị na gị na-ebu ile ọma ndị mmiri. Na ile ọma ndị mmiri bụ dịka mmadụ ije yọọ iyo ayịyọ, dịka na iji mmadụ ụgwọ. For instance, onye ahụ na-agbago ụgwọ ahụ iji ya, isi na inwere ego ahụ, n'eziokwu inwere ego ahụ, iwe golu ji, onwe ike ijiri mmadụ 100,000, ijiri ya ma 1 million to pay back. Ije golu ji na mmanya na ọjị na nzu wee bugara onye ahụ n'edo, wee si onye ahụ, biko, n'ihe ịbịalụ bụ ka ịyọkwanụ ya maka ego a o ji gị, ụgwọ a iji ya biko ya nwelu gị ndidi n'ihi akwụ ụgwọ a. Ya biko n'ihe ndị anyị na-ewetala ya ka onwe ike nwee ndidi ka ị nweta ego anwa. Ọ ile ọma ka ijeje ekpe, ayịyọ ka ijeje yọọ, ịghọtago? Mana ọ bụ na iji mmadụ ụgwọ, mmadụ na-agbago ụgwọ ahụ, ihe emebe ịkwụ onye ahụ ụgwọ ahụ complete. Ọ bụ na ọ dị 100,000, ya bịakwuo onye ahụ 99,900, ịma na ekwuchabụ onye ahụ ụgwọ ya. Onye ahụ ka ga na-eme gịnị? Na-agbago ụgwọ iji ya. 10 naira ahụ fọrọ, ọ ga na-echetakwa ya. Ọ bụgodo na ọgwa ọzọ gị ya, ọ ga na-echetakwa na Okeke ka jikwa m 10 naira na 100,000 ahụ ọ kwụrụ m, kwụfọ m 99,900. Ụtọ bụ n'isi ghọta ya sha. So mana what I'm trying to say bụ na o nwere ife dị iche mgbe mmadụ kwụrụ ụgwọ o ji in details, na mgbe mmadụ ji ejeje si, biko nna, biko nwelu m ndidi. Kedu ka ị ga-esi wee malụ mgbe a na-ekpelu gị ile ọma ndị mmiri? Ka ị ga-esi wee malụ mgbe a na-ekpelu gị ile ọma ndị mmiri? Number 1, from the price.
Number 2, but it doesn't guarantee na ndị na nna ndị mmadụ nnekwu ego na alụkwa ha complete work. Number 1, price is important. It is very, very important that you look out for the price. You understand? Another thing ị eji wee malụ intention onye ahụ chọrọ ime bụ mgbe ịfụrụ ihe onye ahụ ji ejelu gị ọlụ mmiri. Sorry, I want to say this thing ka ndị mmadụ ghọta ya. Ọ bụrụ na dibịa na-alụ gị ọlụ mmiri wee were ọkụkọ wee jebe na mmiri ya na ihe ọnụ na-eri wee jebe na mmiri wee gotezie ewu ma ebini ọ ya egburu ndị otu ya n'ihu nọ, nwanne m nwoke nwanne m nwaanyị eriela gị. Ọ dị mkpa dibịa na-alụ ọlụsi ọlụ mmiri onye ndị mmiri nke ya ihe, maka ha ncha ga-eso wee jee nya bụ okwu. Mana neglecting ndị mmiri nke gị wee were ọkụkọ nye ha bịa gbuzielu ndị nke ya ewu, o rikwara gị, ọkwa ire ọma ka o kpelu gị. Mana ọ bụrụ na onye anwa jebe ịlụrụ gị ọlụ mmiri wee kpụrụ ewu, ma ọ bụ na nwaanyị ka ịbụ, ma ọ welu mkpi, ma ọ bụ na nwoke ka ịbụ, wee jee nya bụ ọlụ wee lụsie ọlụ anwa wee were ewu anwa wee tinyelu fa na mmiri. Ana m ekwu maka ndị na-egbunye ọbara na mmiri, m na-ekwu itinyelu ha dị ewu etinye, drown na ewu ahụ na mmiri, ịma na ọlụ gị dị complete. Maka na ị na-anya na ala Igbo be anyị, ọlụ mmiri bụ marriage in reverse. Ọ bụ na ị mara ya taa. Ị na-anya na ala Igbo be anyị, ọ bụ na mmadụ chọọ ịnụ nwaanyị, nụsịa nwaanyị, mbọsị anwụ ya agba nkwụ, a na-egbu ewu. Ewu ahụ na-esile that this marriage adịrọ reversible. Ewu ahụ na-esignify na-esiligo that marriage forever and ever. Ọ bụrụ na nwoke na nwaanyị ahụ nọgide onwe ife dalụ n'etiti ha, ha ghọtazi onwe ha, decide ya to divorce onwe ha, onwe ha, nke nwaanyị wee nata be nna ya, chọọ ịnụ di ọzọ echi. Ị ma na ọnụ ọdị ọzọ echi ọ ya agba ozi nkwụ. Maka gịnị? A na-agba nkwụ once, nwaanyị na-agba nkwụ once, nwaanyị ahụ enwere ike ịgba nkwụ again. Maka gịnị? Na-egbugori ya ewu mbọsị ọ gbara nkwụ nke ọzọ. Sọsọ ife anyị eme bụ gịnị? Imegharị ego isi ya. Otu a ka ọ dị na ndị mmiri. Maka ndị a na-alụrụ ọlụ mmiri, ekpolu sweet na chingom na groundnut that will not cost anything, that will not cost even quarter of the money you paid, buru jee na mmiri jee kọ of course emecha ya ihe afụ ihe enwetata onwe gị for like 1 month, 2 months, 3 months, highest 3 months they will resurface. Ọ depend ka ndị mmiri gị dị. Ọ bụ na ndị mmiri gị bụ ndị na-esi ọnwụ too much, alụsị ọla anwa that night ifu na ọlụ gị agarọ, ifu na ọgarọ. Ife na-ebe aka na-ebe ka ị wee malụ mgbe a na-eme gịnị, a na-alụ gị ọlụ mmiri na mgbe a na-ekpelu gị ile ọma. Maka na ile ọma dịkata ọ dị for 2 months, 3 months. Mana ihe ọlụ oyibo na ịlụcha wee gbuo ya ewu, esili gị ọrụ ahụ, ọ dịrọ reversible. Ịlụsị ọlụ mmiri wee welu gị nwa bụ dibịa, onye nwa bụ dibịa wee welu ewu wee jeelu ndị otu onye anwa, ndị mmiri onye anwa a na-alụrụ ọlụ, wee natazie gbuo olu ndị nke ya, so wee jee lụọ ọlụ a. Isi oke ọlụ gara ọfụma, maka ọ dị mma dibịa na-alụ ọ na-agbara isi onwe ya. Ị na-aghọta? Mana in a situation whereby anyị na mmadụ kwụrụ gị ụgwọ, i wee jee gote ewu ma gote ebini gbuoro ndị otu gị, mana igbu inye ha ndị otu onye ahụ ihe anụnwa. Kedu ka ihe a niile ga-esi wee zuo ọnụ? Ịbịa na mmiri enwe decision makers, enwere ndị ichie ndị nọ na mmiri, ndị enwe ndị eze nwoke na ndị eze nwaanyị, enwere ụmụaka, enwe ndị ụmụ ejima, ndị isi dada. Ụta ka esi nwechaa different levels na mmụọ dị iche iche na mmiri. Ịbịa na ọ bụ na egbu anụ na ala Igbo, enwere ebe a na-asị nọ that is ndị ichie, asị nọ ndị nna ha nwee side a, asị na nke a oke maka ada, asị na side a bụ maka ịghọtago. Otu a ka o si wee dị na mmiri. Ewu ahụ inyelu ha, they will share it accordingly.
ọ bụrụ na inyere onye ahụ ewu, nyelu ndị mmiri onye ahụ ewu wee lụọ ọlụ onye ahụ ọlụ, ifu na ọlụ onye ahụ ama nga ọ ile ọma ka ekpelụ gị. Ya bụ nwanne m nwoke nwanne m nwaanyị, ka ihe afọ igwe ịpụta echi isi ịlụọ n'ọlụ mmiri nya lụọ na taa lụọ yestide, kedu ka esi wee lụọ ọlụ mmiri gị? Ọlụ mmiri ahụ alụrụ kedu ka esi wee lụọ ya? Yes, ma ị nọ nso ma ị nọrọ nso, enwero much role to play, mana ihe ka mkpa kedu ngwongwo onye ahụ kpọ bụ wee gaa na mmiri ahụ. Ka ọ ga na mmiri ahụ ọmakwa mmiri ya na mmiri so gị na-erikọ, maka na nke mbụ na ị ya agba n'afa wee malụ mmiri na-eso onye, ọbụgodị na ị ya-anọbe gị wee lụọ ya. Of course ịma njebebe nna onye ahụ wee jee lụọ ọlụ ya ọlụ mmiri ka ọlụ mmiri ya wee gaa, maka na ịma gị na mmiri dị ebe ahụ na imeba identify with mmiri ahụ hazie dibịa. Mana what I'm trying to say bụ na ịnọgodo ube gị onye dibịa ahụ wee nọgodo ube ya na-alụ ọlụ, dibịa should be able to do a deep afa malụ mmiri niile ya na ya na-agbọ so ya na ya na-alụ ọlụ, nke ọ ya abụọ kpụọ mmiri so onye anwa, mmiri so onye aha bịa ebe a bịa were ihe ọ na-enye ya, so that ka ndị mmadụ, because ego ndị mmadụ na-etufu na a na-alụ ọlụ mmiri dị too much. Ka hafụ ibe lụcha ọlụ mmiri echi repeat ya na this hard time anụ. Ọ dị mkpa ka ị malụ mgbe a lụrụ gị ọlụ mmiri na mgbe ekpelụ gị ilu ọma. Chetakwana ka bụ m onye nke gị Nwaada Agbara Ọma Ụzọ Mmiri. Ọ bụrụ na o nwere ajụjụ ị chọrọ ịjụ gbasara ihe nkụzi taa, ma ihe ndị na-akụzi na mbụ, ma ihe ọbụla gbasara ọdịnala Igbo, ma ọ na ịchọ ka agbaalụ gị afa ma ọ lụọ ọlụ gị ọlụ mmụọ, biko echefukwana dere m meseji na my WhatsApp nọmba na 070-373-11663. Ngwa ka emesịanụ.